How can you remember? Eh? Papa! Yeah. Hey! Baby! You will read us, baby. Yeah, so I'm not going to go. Hey! It's a little yoga. Hey! You want a problem, Nola? You want to go to Nola? I can't give some now. You want to get you one. Wow. Who put me about Macano? What would I make you home? So I'm not going to talk about Nola. I do make you home, Macao. I become so. Who put me about Macano? You're playing. Nsogbu. You're playing. Papa cheriga Igbo lekọta ụlọ ọfụma. Unu chọrọ ịgụ ọfịa. Ga-enye shi ka ọ ga ime gị. Igbu anụ nọ. Igbu anụ. Onye so unu ga-agbu anụ. Onye digiri ọnụ ga-anwụọ n'ime ọhịa na-asị m ha gaji igbu anụ. Unu anaghị ekwu okwu. Who send you into bush? Papa, my father na akọ na-ewe m igbu. Ọkwa anyị na-anọ yesi do na aka nọ na ewa arụsị apịrị. Na ị ga-aga chọrọ akara aka so anyị ga chọrọ akara aka na n'ime ọfịa. Akara aka gị nọ n'ime ọhịa. Hey! Ediri ngo Ọnịcha gị ga-agba mbọ ịchọta akara aka gị lewesị m akara aka gị ọ nọ n'ime ọhịa. Ị gaji achụ nta. Ma jụọ biko, ọwụ unu gaji igbu anụ ka ọwụ unu gaji ime ọhịa ka anụ gbuore m unu because ọ bụrụ ka anụ gbuore m unu aga m adị happy. Papa ihe fari go na afịarị ọnụ ọfịa. Papa gbakwala m na na-eba n'ime ọhịa hụ agụ gbuo ya. Bute ya n'ụlọ. Akwa ihe ndị mmadụ ga-akpọ gị mpa ogbu agụ. Akwa ihe ga-akpọ gị. Isi m gaga n'ime ọhịa gị igbu. Agụ. Chere. Biko, unu isi unu gaga egbu agụ ka unu gaga ka agụ gbuo unu. Because ama m na two things is involved. Ịsada na agụ gburu unu. Ọwa agụ elu unu. Mana for unu nwe igbu agụ, wepụ ya na dictionary unu. Ịmakwa ihe bụ agụ? Ọkwa gaji igbu agụ. Taa chukwa chepeko chere. Ya ụkwala sọwụ ihe ịkpụrụla ya. Ya na-ekozi gị na-eme ka agbuo ga-agbuo. Kakwa ga-ajụrụ ajụjụ ndị ṅụrụ ihe a ngama ya na ọṅụcha na-eme ha ga-agbuo ha agụrụ ozu ha adọrọ na mọchari ugbu a. Ịchaka agwala m ga-eso m na agbụrụ ọchanja. Eso na agbụrụ ọchanja kamgbe ọ bụla lọta hie gị shigbuo na mmadụ pụọ. Ya bụ ịwa ga-asụ n'ọnụ gị na-ekwu okwu gị na-ele m anya n'ihu na-agwa m okwu your own father. Obinigwe prakwatule unu gaje challenge agụ. Ngwa rest in peace n'ọnụ ewi. Rest in peace n'ọnụ ewi. Papa, ịma na like m nwoke a. Ọ na like ificha ọnụ. Papa, ị na-aficha ọnụ ka nwaanyị. Anyị ebe ihe na-ebe a omen ọkụ women. Ọwụ woman nọ nga na-abụ gị gaba afịa. Anyị abịara August meeting. Ọ na-afịa ọnụ ka nwaanyị. Gị onye na-agba Papa, na-agbakọ onye fellow break. Ama m ihe eji gboo. Papa, nke esi mmadụ chọta anyị ebe gwa na anyị na-abịa. Maka ọ na-onye ya chọta anyị gwa na anyị na-abịa. Onye visitor chọta anyị. Visitor ka ọwa ọkụkọ gafete. Visitor. Ngwa ya na ụmụ ọkụkọ ibe ha bara ime ọhịa. Ọ bụ ihe ọ ga-awụnụ. Ụmụ ngwa hapụlo. Ụmụ ọkụkọ kwadebe na unu ga-eme burial n'ogbe na agụ ga-adọgbu ha. Ngwa Ijeọma. Ọ ka mma ịkwụ ọnụ na ndụ. Ngwa lawanụ na ndokwa. Eluigwe ga-akwụ ụgwọ eluigwe. Laba na ndokwa.
ụmụ ya kpọrọ labanụ na ndokwa ọnwụ ga-egbu ọnụ lawa na ndokwa owutegbuo m eluigwe ga-akwụ ụgwọ Ichaka na akpa nsogbu labanụ na ndokwa ole mgbe ha bịara n'ụwa ihe a ga-agụrụ ụnụ velisi ụnụ gaji igbu agụ egbe eluigwe gbapịakwa ụnụ anya ụnụ ga-lekwere aka eji egbu agụ ịsachabeda ahụ rie nri abalị a ga-anyụ gị udu ahịrị ya na-adado ihe gọrọcha nja gị ihe ijiri lọwa ọwa udu ahịrị ị ga-anyụ pịa ọchị agaghị m ata gị mụ na agụbiri mashin na kọpụ gafukwe ịgacha egbu agụ imajin aga m aza nna ogbu agụ ee ebere na-eme nne m ọnụ agụ jikere nri abịawụla Papa, no one. Ele had to go also. Papa, get it ready. I want to come to sleep. You're going to go. I want to go to go. Ele hono baga tika babu tenga wonu akam ko siji ele he ti gonu no chori gba mobi. What is chase you? Gini ti gonu? Papa. Obi ga wonu madu ka ni be o. Papa ga wonu he o. E ga meru kwa ha hu o. Nga wo mo na ga madu ka ni be. Asiketra m gwunu. Onye ndawa ofe nga adagara ha ga n'ọkụ. Eyiringo microwave machine. Ele he na ga wo mere no. What you do? Gini come around and get a warm. Una de Quahoka. Gini come out in Madukani Bebron, no watch over the Naga Hogro, and Honor. Papa, Papa, how you get me more to go? Oh, I don't know, Come on, what Taka? I have a good idea. What? In your kind? I wouldn't end. What you not doing about happy? I am a free wife. What man they call her? Konya nanya. Sabina. Sonia? Sabina. Sano? Sabina, I know what I got on. You come at that for like what boy I have show and what boy. Elizabeth Nego. Church. Only broke the other Gani Messambisa. Only broke the Bako Sabina, Sabina Kemma. Hey, who must be a Tivlewa and a Bokre Lambo? Today, one of those who are one on the bubble. Ya Sabina de Tony Oga Weganaka. Nambra. Who will put a papiana? Papa.
Papa, I'm not going to say Hey! Sabina, I'm not going to ask them what those sit there. What an one? Eh? And then you jump on. I want you to have my yam. Actually, you don't answer. Raga, no, the young guy don't have one for Blaga. Oh, my not talking, just from you run an answer. Who to tell you to get my pen over the hour, Sabina? Sabina won't front to you. I'll go with it. Hey, be a glimmer can I share bookie. Oh, is that Sabina? Sabina Gemma. You could catch on my gallery. Mas agora puta marra puta tokulaham. Anam ga kapenta na akụkọ na obere akpati n'olulu igbe a ga-eji ada ọgwụzọ na abọsụ mba ọpịakwa ụlọ ụlọ ahụ njaji nke ọbọsụ na m ziri ụlọ nwụrụ n'ọnụ ji ụlọ solo don't step out of this house nọsụmba ụnụ gaji igbo ele ụnụ gaji ịgbagbu n'ọnụ ụnụ gaji ịgbagbu elefant ụnụ ga-ebutere m ogbu agụ ụnụ ga-aza ogbu efi ụnụ ga-aza ogbu nkọrọ gawa ya wuo onye ọchọchọ onye ụnụ ga-agbapịa na ya weta gị na ugbo agụ okporo ọnụ ka ogbubere ọnụ ogbu agụ gbagburu mmadụ ya ga-akpọzi ụnụ gbakwa ọgbapịa anya ngwa ọgbapịa anya kwenu ọkpụfụ anya nwere gbakpọrọ ya ga-ekelere Chineke na echekwa m na ọwa anya abụọ na-ekwu ofu anya gbapụrụ anyị ndị osi mere ebe na ofu anya gbapụrụ ya wee nke ọzọ mere maneji ụzọ nke a mechie nke ọzọ emepe the door close the door open ya kelee Chineke bụ ọwụrụ ya ga-atụ mma papa nchesi ọdani abụọ ka ọ gbapụrụ amamsọ wotara papa ị ga-eso anyị ga kelee Chineke ka anyị continue ofu episode bụ fire those ife nji n'aka ọ karịrị ego ife nji n'aka mbụbụtabọt ife nji n'aka ọ karịrị ego ife nji n'aka ihe ji agbawa Sabina anyanwụ I know so papa don't worry yourself we are ready. The only drop of water m ga-drop from ụgbọ ụnụ onye mpa Sabina ahụ ụnụ mama bụ onye nsogbu kwadokwenụ chebiri ya asa ọgụtụ ka ụnụ ga-agba aga ka ụnụ ga-aga ịzụ dọbụrụ barel ka ọ wee gbe ihe ọbụla ụnụ ga-azụ ọnụ ga-azụ chebiri maka mgbe ọ ga-esu agwụdụkwa m nna nshigharịa kama m zawa fada onye ọbụla kwadokwe maka ọ gara esu Sarafina be do ya van ona bani hala ko sikasha ya na ngwa na mso chanda bo amadi mani he mana mu ngana kwa mpa ya ko ozu awolo apo ya iwiji na were ije baba ilu ku gadi sa bo Sabina na bo wa na bo baba ama bo wa na baba o da to na ya da bana ko polisi da kadi wa pada tinye ga-eji aka m ahụhụ ọrụ chinta ụlụso otu ogbe chinta abụọ ka na-ata m Igbo tere ebe ka na-ata mgbe ha tagburu m ka ị ga-abịazi ezigbo oziga ha atụchapụ m akụrụ nọ m chinchi ukwu ụlọ nnọọ si etụta ime ọnụ nwesi ike nri ya na mma etụta ime na bomie ejiri mehụ m n'ogologo
ka yiri ha m n'anya na-eke ezi awụ nsogbu na-ahụ ọkwa na-ahụ ya na-ahụ ọkwa na-ahụ ke na-ahụ ero gburugburu ha Chineke nna biko okwu mmaji agị na-arapụta m Sabina amadụ m ihe m ga-eme ma amadụ m ihe m ga-eme ma ụmụaka egbuola m ụmụaka na-abụ ịnwa na onwe m ya bụ ihe juru m ọnụ amadụ ihe mmụọ ga-ekwu na ya bụ ma mpụ maka nwata ntakịrị ga-esi wepụta ụwa nsogbu nyere nne na nna gwa gị eziokwu ịgbakpọ Sabina anya wee very big problem ọkwa n'okwute nsogbu adịghị ma onye nna ya bụ onye okwu na ụka nwoke ọ na-abụ ndị isi anya ata azụ ọ dị m ka ọ na-agba ọtụmọkpọ nna ya onye okwu na ụka ị na-akọ akụkọ nna ya bụ onye nsogbu Sabina na onwe ya ekwela Sabina na onwe ya bụ nsogbu ka ya na-aga uche lete aga m akọrọ ụwa m na chi ma agha aga m eme gị na-ele otu m ga-esi ebido onye bụ na anyị enweghịkwa any other choice karịkwa ije yọba ha ọntị mgbe ọbụla obi ha ji wee dajụọ n'ihi na amaghị m ka a ga-esi wee kuwe ya bụ nwa wetata aka onye ọbụla na-eku nwa ga-enwe n'aka o ji eku nwa ya ka gburu m ike na mamdebe m esi tinye ọnụ n'okwu a anyị jekwa je yọwa ha wekwu ife ọzọ ụta nwatakịrị oge ọbụla ọ nọrọ n'ime ọhịa na-agba pafịa ihe ebe ọzọ ka ọ ga-anọ ebe a